nwatakịrị ọbụla nụrụ ọgụ egboro egbo na-asị na ọgụ ara atọka mana ọ bụrụ na e nwere etu isi megide etu a wee nụọ ọgụ nụọ ya nụjuo ya afọ ọ bụ sọsọ mgbe itigburu mmadụ enwere mgbe ụfọdụ ọ ga-abụ ị na-etigbugodo onye nwa enwere ndị bụ akịrị ihe ndị banyị na-akpa akịrị ị na-adụ ọ na-adọgbu kpatara ndị Igbo ji na-atụ inu si na onye ọbụla ji mmadụ na ana ji onwe maka na ọ bụrụ na ya na-anụ ọgụ mgbe ahụ enwere onye ọ ga-abụ ịtụgodo n'ala ha ọ ga-eme ekishọ na akwa akwụkwọ niile na ọmatakọtara ya nwere ụmụ kịrịkịrị ọ dị ka ụmụ nwaanyị mgbe ahụ na skuulu mgbe ahụ imekata tie ụmụ ofu nwaanyị ama mkpa afọ ya maka ọ na-ekiri mmemme a imekata tie ya ihe mgbe ahụ igboro na itiri ya ihe mgbe ị ga-amata afọ abụọ ruo n'ụtụtụ echi ịchọ ịsa ahụ o jiri mbọ oge ji mbọ gasachaa ya ahụ niile gachaa ya ịbịachi ịsa ahụ irute n'ọkwa ọgụ ịnụrụ nya ma nwanne nya ka na-enye gị nsogbu n'ụbọchị tata ya bụ nwata na-anụ ọgụ egborogbo kamgbe o ruo na mgbe ọ ga-anụzi nke bụ ọgụ maka na nwanne anyị nwoke na ya bụ ikpe ya na Peter Obi gara na High Court dị n'Enugu Federal High Court dị na Enugu dị na Anambra ya bụ ikpe dị na ewepụrụ Peter Obi kpụpụrụ Kenneth Okonkwo court na court enye n'ihu ugbu a si Kenneth do ịmara evidence ihe akarịghị obi ihe anyị bukojuru n'ụkpa merighi iji si na Peter bụ nke a bụrụ nke a ịmara ya bụ ihe iji izoro ezo na o ruo mgbe ị ga-ewepụta ya ọ dị m ka orugo mgbe m ga-akpọpụta epetike ndị Igbo onye nke m epetike nọ n'afa nna na Ọkpara na mmụọ nsọ amen. epetike agawa na chọọchị na nkịta ọ sịrị na a ga na-emezi ya n'afa nna ọ gawa na chọọchị ya bụ emekwuo na ma baptizim n'ọnụ ebenatara ha ma atụ anya na ọma nke iri tata mana epetike ihe anyị chọrọ itiba ọnụ bụ ya bụ ugo ebere na mgbagbu nke bụ na dịka ozi anyị nwetara na ya bụ ikpe nke Peter Obi na Kenneth Okonkwo ụmụnne na-abụ ya bụ ikpe nọ na kọtụ na ndị kọtụ siziri Kenneth Okonkwo mgbe ga-akpọta evidence kpụrụ bịa ya bụ na ihe a na-atụ anya bụ na o ruo na mgbe Kenneth Okonkwo ga-ewepụta ihe ọbụla bụ ihe o bu ihe a niile juru nkata ọ sịrị iletara na enwe vidiyo mere ọsị bring it on iche na enwere ihe oji iche na enwere ihe karịa obi tiekoda na ya bụ ndị bụ ekene eme unu ya ihe karịa obi hiri nne maka na efe mmanụ isi gị bring it on ya draw battle line ana ọ dị ka mgbe anyị dịrị ụmụazị o nwere mmadụ ya eme papa ikpochite aja cherie o tichapụ aja ahụ unu eju ana a na-emekwa emere ebe a na-agba mgba ofu nwata ji tụọ m na isi ekwu ma wee kụọ na aka kemgbe ahụ nsoziri niile na agara m tetu onye karịrị m amaka m na ọ karịrị m kama na ebe ọ bụ na ọ garịa na enwe onye kwere ya mwepụta tichara ya anyị mana akwute juru na be anyị ekwo mwere landị ya na ana so Kenneth Okonkwo si Peter ngwa bring it on tichara aja mana ịmara na-ekwu mgbe ahụ si that na onye na-ezekwu na Peter maka Peter nwere ike ị na-anya nefere mana ejesi eme barịsa ejesi eme Alex ejesi eme bụ obodo ji that man be trial ya did too much ama that no ya agwọ this man ji na aja ana orugo kịta ọ sị gị ngwa pụtazie ka ikpe ife a na ndị problem Kenneth nwere obodo atara ebe Atiku ha azọzi president court si na ha azọzi mba nke ahụ bụ ihe a niile bụ mgbaka na-agba for now na asị ka court ka kwuru court si na ha azọ ọ dibịa gwara ọzọ gburu mgbe dibịa gwara nke egbu mmadụ so what I'm saying in essence na he's no longer speaking now for Atiku o nwere ike later eje Supreme Court nwere sikwa ya continue mana for now ọ bụrụ na nwere ụgwọ Atiku na-akwụbịa before Atiku ya sị nwe na ka eche ihe ọfụma na we are coming let's finish judiciary so nkịta abụọ esigo na akpa wee jegoro court maka mgbe o jele Ọnịcha ugboro one ije defend case ka ọ ya mmadụ na ife a na-ayọ since nya yọọ biko
maka ọ bụ na ife o bidoro ntaanyị wee sị mba biko na ihe a gwara ihe nwanne mana ndị tụrụ m ya kwuru isi na nwanne Kenneth na-eme ka nwanne ọ na-eme ka onye ilo ọ na-eme ka ọ dọgbuo ya ọ na-eme ka ọ kpụtọkọọ ya a na-enwekwa ebe ya kpụruo mmadụ kwa na ewu omeke ya esue chukwudo ewu oluo na ahụ aja ọta arụ so ụmụgo Peter mee too much na ọ sị na nwere evidence ọka nkụ na-abụrụ ya spokesperson na ya eme ya ịwa oge erugo Kenneth Okonkwo ga-eme Peter ịwa mana epetike ekwentị ka m gwago amaghị m ịma na ịbụghị last born ikekwe enweghị last born onye isi ike nọ na bụ mana amaara m ofu last born bụ ọpụta ọgwa nwanne ya nwoke tọrịa ji ego ọ sị ya na nwoke m na ego a niile ị na-akpa nye eburugo ụzọ mụrụ mụtara nwoke na ego a niile ị na-akpa bụ nyanwa ga-erie ka ihe a dị na-enyere onwe nsogbu ya dị ndụ eme gị ihe ọbụla na-eto ya nọ na ya bụ responsibility so na ịmakwara ihe ị ga-eme ya ihe ọbụla ya nara gị na-enyekwu ya nke a bụkwa nke fim nke akwa laịfụ ya bụ na o nwere ike ọ bụrụ na ọ na-eme ya n'ụdị last born na onye a bụ senior bros na ọ mago na enweghị ihe ọ ga-eme Peter ọzọgbugo ijiji na mbụ ọ ga-eji bụzi ga-eme nke 5 billion mana e nwekwara ihe ndị be anyị na-akpọ iruo kịta na isi na ideclare bankruptcy ọ dị ga-ekwa bankruptcy 5 billion ise ebepụta na ọ bụrụ na ekperuo ya nke eto ahụ ofu ihe ndị shọwere na o declare bankruptcy obodo ji nwere ike ije chọtakwa une na village ọ bụ na unu eruru 50 million okwe ya aka anụma wantere ya ama about ndị lawyers a especially ebe ikwere ha aka mgba ihe ọ bụla ị nwere ma nke iche na amaghọ maka o nwere ndị kpọrọ gasị ya gosi ya na gị maka nwe nke ọzọ eje verify ya ọ bụ gị nwe de ndị court ewee nọ ji nwayọ ka aganishi akaụntụ gị ma nke izoro ezo aganishie ya were ewu n'aka onye ọ bụ gị na so ọ ya emezi ome ife nwere obi a na-amapụ gị ome nke gị na mmadụ obi a na-amapụ gị maka na iji okwu gị wee zọta bụ nsogbu ya ọ bụrụ na enwere anamọ ihe na-achọrọ iresi nkịta na mfụ ha na Kenneth n'ime mgbawa ọsọ because I aganishi the property ihe dị n'ime ya bụ na orubeghị nke eto ahụ orubeghị nke enwere tụkọta anyị dị enwere tụkọta anyị dị ihe ikpe ha ka ga-ete aka a na-enwere mgbe ọ ga-abụ okperuo ya asịzie ọgụgba unu kama na achọgodoro ka agagodu ka a mara na nwoke na ibie maka na mbekwu ka eburu na-apụ eto a mbekwu wee so ebu ya nwoke m busegodo biko busa ebusa ya na ọvụ aja si ya mgba buruzikwa m gawa ọ bụrụ gịnị na-erute asị na ebe a ka esi kpụrụ mbe na-ekwe na mbe mekwuru gavọ dịka nwoke enwere nwamanụ be anyị ahụ na-adịcha ha mgbe ahụ ihe ọ na-aza mgbe ahụ bụ ebe a nọkpụrụ demand ya bụ ebe a nọkpụrụ demand isi ebe a nọkpụrụ demand ọ sị afụ ngacha ngị ya bụ na o mekwara ike ya tupu akpụnye ya ya bụ na ihe a na-eme bụ enwere ndị kwụrụ kịta na-achọ ka ha gbaa ọgụ kemgbe na a sịrị ka ebidogoro ya bụ ọgụ ebido ya bụ ọgụ ekpecha ya na high court ọ ka ga-aga supreme ọ ka ga-aga appeal mgbe ahụ ọ na-agazi appeal ka a ga-echeki mewezie appeal nke ị ga-azụ ihe na ya bụ na echeghị m na ya bụ ikpe ga-adị etu ọ dị and enwekwara ike don't be surprised ihe akwa politics so don't be surprised na echi na Peter na Kenneth ka ga-arụkọ ọrụ mmadụ surprise maka echi niile mana nke tata anọ na ya after all Kenneth na Atiku na-arụ ọpụna ọgba Atiku n'onwe propensity of corruption mana o nwere ife ya Atiku bụ a normal politician Peter Obi bụ a normal politician ọ bụ na okwu were bụ na nke a bụ na o gosi asif na ọma Peter very well na Peter bụ ezigbo onye ohi n'aka na akpa so the thing bụ Kenneth Okonkwo jee kọwara ụlọ ikpe mana ọgwụ mara okwu ahụ were mgbe o mechara tụwa m egwu na-achị ihe a ndị DSS na-afụ ICPC EFCC police ma boys brigade ma boys scout etu ha na-afụ ọ ga-abụ na enwere etu Peter si wee nọrọ n'ime ụlọ akpa nkata dị agha ọ dịkwa ka enwere ihe na ikekwe na enwere onye dị etu a mmeri nke a mee nke a o ji ka ya obi maka na ị na-ene anya confidence ya dị too much mgbe ọ na-ekwu ya bụ ka ọ ịgba ọnụ ka ọ na-agba na onye ọbụla ebe rabụ roza na onye na-ekwu tọtọtọtọ wute egbe ọnụ aha m mgbe ọ gafe bandịrị Kenneth Okonkwo should know that na ịma mgbe ọ na-ekwu maka Peter
ebe ọ nọ mmadụ Peter bụ na presidential race ọmọ Peter mgbe ọ na-azọ gọvanọ and Peter bụ somebody who all the too transparent for you to ọhụrụ sent ka ọ bụ mana ọ dị true for you to say that na n'ebe a ka isi jide ọ bụ na mgbe ọ na-achọ ọchị as gọvanọ Kenneth nwere ike CS na ama m na o nwere kọmishọn ihe na-agbakọrịzi rie ego mana mgbe ọ na-azọ prezident onweghị and Peter adọrọ dị inye mmadụ ego bribe si ya bịa ọ ya na-afịa ofu na ahụ one na-afịa ofu na onye chaghị ego bịa rụọ ọrụ gị ọrụ so na dete mbụ na Kenneth na-ekwe na-agba egbe ọnụ ọ mara na ihe a emechaa lụọ etu a o che na-ekwu ya ọ gafee emechi na okwukwe nda one mana etu ọrụgoro kịta ịwa ọchasị nsị ahụ ọ pịara onwe ya ka akwa na-agụzi kịta o nwere mgbe je prezident na-ajụ adịta ihe na-akọrọba ewedata na a na-ekwu okwu Atiku kịta o na site Atiku na Atiku kwesịrị egwecha ọgwụ so ife na ile ya kacha nwe obere mana asị m kwuo ihe ị na-ekwu mebi emechaa agbaghara ya Peter ha ọ dịrị but na ọ ka mma ka ọ madat na eche ịghala ejiri nwanne gị wee ghala ọ dị mma ma Chineke na onwe ya nwere mgbe ọ na-abụ ome ihe ụfọdụ dị agha like this agbagharịgokwa iwe ịma anyị wabụ ndị na-agụta Baịbụl anyị wabụ ndị dị Chineke ị na-anya onye dịka onye dịka St. Paul St. Paul kpara ike niile ọ kpara gbuo ndị nke Chineke niile o gburu mgbe ahụ o ruo ka ihe dị ka ọ ga-adị Chineke wee sị nwoke m megodi okpu isi mekwa ya ọfụ ụzọ ọzọ wee bunyezie ya obe o buru ọ na-ekpe ekpere na-agwọ ndị ahụ na-adịghị mana o rute na nke ya Chineke asị my grace is sufficient for you ị mara ebe ọ dị na Bible kedoro gị anya sufficient enough for you iwepụ na enough ahụ na enwenatara ibu enwenatara afọ ị ga-ata a ga-akwụfuru mma ya gburu gị n'aka ọ ga-anakwa ahụ mana apụ ya ka ga-anọ ebe ahụ ka ị were ya na-erota adịkwa ya ama ya bụ na ihe anyị na-ekwu okwu ya bụ ihe anyị na-ekwu okwu ya wee bụrụ na ọtụtụ n'ime anyị bụ ihe a kwesịrị ịkụziri anyị ihe ma akwụkwọ nsọ na onwe ya kwuru ya sị na ọ bụrụ na mmadụ chọrọ ịkpọ gaa ụlọ ikpe gị bido n'oge setụlụọ ka a ghara ịkpọrọ ugwu n'ụlọ ikpe na akpọrụkwa jọji ma majistreti na ọ dị-enekwa anya n'ihu adịkwa ama n'agbanyeghị ụdị obi ọbụla Peter nwere ọ bụrụ na Chineke na onwe ya ga-abụ ọchịghị nwoke m erikwanebe imegide emegide nwere etu si daa ala dị sọ tụkpụ ihe n'ọkụ mmụọ chefuo na ekere na ọ bụghị ofufe osisi ka eji mara atụ mana na nwere mgbe ọ ga-abụ ruo asị na begoro ka awane adịkwa ama ya bụ na mkpọgide okwu nke mbụ na a maara na ya bụ ihe ọ ihe nwanne na nwanne mana ọ pụziri nke bụ na a ga-asị hapụgoro ndị a onye ọbụla gagoro wane ọ bụziri na awane amara onye ga-emeri ibe ya e nwere ofu onye ndọrọ ndọrọ ọchịchị ofu onye mmaara o ji ego mmaara mgbe ahụ ịgakwute ya na ị chọrọ ịzọ lokal gọọmenti chairman egwutakpa ego 10 million onye nke ọzọ abịa na lokal gọọmenti chairman ọ nọkwa ndị saịdị be anyị ka oru n'ọkwa nra egwutakpa ego 10 million onye emechaa jụọ ya ofu ụbọchị na ha ndị a niile bụ ụmụnna anyị na ihe ha ji gakwute ya bụ ka ya nye ego na enwe onye ya ga-asị ya stepụ down for onye nke ọzọ and na enwe preferred candidate n'ihe ọbụbụ ngwanụ ga-anọ n'ọ ya bụ ọgụ onye merizikwere nke ọbụla meriri ga na-atịte n'azụ bịa kene ya sị ya nna imena and o mere ụdị opundensha na ọ bụzi nke izowe na ana m ezokpuru na-akwado onye nka mba ọ nọ dịka godfather bụkwanụ onye ọbụla bịaranụ oge ọ dịka etu ihe na akwa m gwara mgbọsị ọ bụrụ na ị declare kịta na ịzọ ihe dịka president onye dịka Dangote ga-enye gị ezigbo ego nweke onye weta 1 billion naira anyị were ya na ụlọ gama ihe na ime ya onye ndị ebe enye ndị ebe ọ ihe most of them na-eme mmegbu nwa gwụfa we gwara na ha na-agwọ ọgwụ isi ọ bụ isi gị na-ama njebu n'ọgwụ mba mmegbu nwa gwụfa biko na epechi okwu nke m biko ịma o nwere ikwu ha sefrant ọ bụ na Peter n'anya ọ gbaghara ka m gwa gị Kenneth Okonkwo kwuru ife adịkwu ekwu mana nke bụ eziokwu bụ na even Peter gbaghara Victor ume o nwere mgbe Victor bụ abụga national chairman o nwere Victor agwahụ Peter
mana o nwere extent ọ ya bụ o kwuchara mecha Peter gbaghara ya ha ka na-arụ mana nwe mgbe Victor ji wee sị dat na ọ ka nwere crimes ya paakịrị na kọbọọdụ ya bụ emechi na-ewepụta ya ọ bụrụ na I can assure you na ọ bụ na ero court Kenneth wee sị n'ihe akwụkwọ na-eme n'owe na just na ọkwa political talk even na amadụ mgbe ya kwuru ya asị ka agawa out of court settlement ihe mgba gị na bụ okwu ha na ihe Peter emebu na ihe achọghị ka ọ kọwa ka ọ bupụta faịlụ ya ma ọ bupụta ahịrị ma ọ bụ na nwụrụ na onwe nye na ji gị kweta na nwoke karịrị ibi ọ gwụchago mana anyị nwabụzi ndị bụ nne so Peter na-azụ nwere ike si na ya ekpeghị anọ agbakarị nwoke ma ofu ajọ egbe nya anyị na-ama njikwa ị ga-asịzi ọgụ dawa onye obodo ị na-amaghị onye ke ị ga-asị ọgụ dawa ihe a bụ ọgụ nwanne na nwanne biko ugwumba esokwasị ọgụ dawa o ọ bụrụ na Peter jụọ m nkịta na m ga-asị hapụ nwoke a n'ihe ọ na-ama ịma na onye ọbụla bụ ọnụ ka o ji eri ọ ga-abụ pure wickedness gị wa ị ga-akụọ ya ọkpọ n'ọnụ maka na ihe ị maara bụ na shọpụ ya gbara ọkụ ya bụ na etu ọnụ kịta na n'ọjọọsọ ịkwa ya aka ka ọ mara na enwere boundary adịkwa ama ha ebe ahụ ka m kwudebere nke m anya n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ amen na ọkwụrụfuru epetiketi onye osi ha na-eme ihe na amakwa m ebe o duba aga they carry me go where I no know adịkwa ama emechie ya ma ọ dị mma ekene m ọnụ emesịa